Prince Ebuchere ama m onye iwu mụ na gị ahụbeghị before ahụtụbeghị m gị ịhụtụbeghịkwana m mụ na gị enwetụbeghị okwu mụ na gị ejikọtụbeghị anything gị pụta lechaa m anya na-emebicha aha m na ọmụnwa gara na tolotolo foundation gị ga-ekinapụ ụmụazị ole mgbe anụ ọfịa anụ a pụtara kparịa ndị Igbo mpụta stand afọ ndị Igbo na-ajụ onye a na-akparị ndị Igbo ha ọkwa onye Igbo ka ọwụ ọkwa the same Imo steeti anụ anyị nchachicha ọkwa the same ebe ahụ ka this same person shi ọ na-ekwu na ọwụ onye Imo steeti na ọwụ onye Imo steeti. I mean enough of all these insults on Igbo women. Nji wee fụta kwuchitere ụmụ nwaanyị Igbo ọnụ ha jụọ ya nwaanyị ji akparị ndị Igbo gịnị ka ha mere gị nwaanyị ji wee ụmụ Bini ụmụnne gị na hapụzie ụmụnne gị hapụzie ụmụ Igbo ụmụnne gị ịpụta gị so ụmụ nwoke anyị ndị Igbo ewee ihe ha na-eme omume ha dị njọ ihe ha na-arụ n'Europe ihe ọ sọkwara na ha na-arụ. That was what I asked her. Ihe ọ sọkwara ụmụ Igbo na-arụ n'obodo oyibo ya dịrị ihe izi na Nigeria ha agaghị aga obodo oyibo and ha rụzie obodo oyibo ha agaghị anọrọ lewe anya na gụọ buildings ọnụ ha gụchazie ha alọzie iwu na ha ga-agbakwa mbọ ha ji were ụmụafọ ha ji were ụmụ Igbo stand akwụchitere ha ọnụ ha. Why this same lady ji akparị ha like this? What is going on with her? What is amụkwadịrị gị amụ ike na-akpa ahụ ọkwadị same ike a ka esi wee nwụọ gị nke ahụ ga this same otolonshia anụ ọhịa mmadụ fụta na-akpọ m all sort of names na-akpọ m akwụna Abuja nne ịmaghị onye nwụ you don't know me even n'ọnụ m ka isi wee nọ na nna Abuja ya wụrụ na ị maara m ọfụma ị ga-ama na nkarịrị ike akwụna Abuja ị na-akpọ m ana m akpọrọ ụmụ nwaanyị desa ha n'ụlọ kpọrọ ụmụ nwaanyị ga-enye ha ebe ha ga-eweta nri ọnụ nri ha ga-eri nyere onwe ha aka wụọ ihe ha chọrọ ịwụ n'obodo a ya hụ na ịma onye nwe ị gaghị apụta gaa na-asa akwụna ị ga-ama na nkarịrị ike akwụna bikos m ga-akpọrọ ụmụ nwaanyị nchinyere gị aka mkpọrọ gị kpọga gị ebe ị ga aminizi gị mmiri gị chụbezi azụ nchọrọ inyere gị aka m ga-eme gị ọnọdụ gị echenjie ọfịs ọwụrụ rara gị ahụ n'obodo a ịba ya kpọọ m ka ndị je gị ọfịs ahụ from ọnụ gate onye ka ị na-achọ anyị ga-agwa gị onye anyị na-achọ and anyị ga-aba ọfịs ahụ nne m ama ọfụma all this ihe ndị anyị pụtara na-akọ na-ekwu na-akparị m na-akpọ m akwụna nne ya hụ na ịma m ọfụma ị ga-ama na nkarịrị ike akwụna a na-akarị ike akwụna akarị nchọrọ nọrọ na be m aga m apụ mana m ga-etinye ndị ga-ebute ego were ego wetara m n'ụlọ ego anụ ife ilo na ụmụ nwaanyị na-agbata na akwụna akarịrị m ike akwụna that's why m ji si ịma ha onye nwụ but ka m gwa gị nne ikotere onye enweghị ike ịhafụ gị enweghị m ike ịhafụ gị and the mark today's date m pụtara na-agwa gị m ga-achọrọ gị bịa America ya wụrụ na itozuola ihe eji nwaanyị eme I am challenging you gbadata Nigeria isi Interpol ada achọ gị Interpol na-achọ gị I reported you to them and ha dere gị leta bịa dị ahụhụ ikwe ha ahụ ha ị na-achọ ka ịhụ ya ha ga-at ị ga-ekwete ọkwa gị nwa ị ga-ekwete asị m gị mee close your NGO ọwụ maka gịnị iji this because of this NGO na-defraud ndị mmadụ na-akparị ụmụ mmadụ na-eme ha all sort of things nji wee lecha ganya si okay ọ because of this your NGO ka iji eme ụmụ mmadụ ihe anyị na-eme ha m ga-close your NGO. That was what I told you. Gwakwa gị ya n'ọkwara onwe m asịpakwa m gị anything emepakwa m anything the next thing gị pụta mee video na m gara ga kidnap ụmụazị nne Interpol mkpọrọ gị ọ ka ịbata Nigeria ka mụ na gị baa ịga court ka ịgwa ndị court ebe ị nọ wee nwee evidence nji wee kidnap ụmụazị nji wee lecha anya hapụgo obodo nọ weti ndị nke m mụsachara hie ma gawazi ga kidnap ụmụazị enweghị nne na nna ka ọ gịnị mụ ama anyị unu mega ebe ahụ anụ ọhịa onye ama njọ ya
ile dowa agwo ki di ime mkpukpo ime anwu anwu mu aka ile chara anya pụta na ekwu na nkina pụrụ ụmụaji gị nwawu prince ebe ọwụla m kpọrọ gị zakwa m ebe ọwụla m nọ wee kpọọ gị zakwa m okwu ahụ mkpọọ gị na court gị zam bịa be prove your evidence because ama kwuru ya taa apart from ama kwuru ya nna ahụ ị na-edegharị ndị mmadụ na screenshot because Adam a watch unu niile wụcha ndị unu niile in fact nnọkọta ma na-ajụ ọwụ the frustration na-enye unu nsogbu ka ọwa agbawa aga ya aga na-enye unu nsogbu ka ọwụ because na unu emefu ihe unu chọrọ ime achieve at this your ages unu niile mere unu ji ezuzu nlecha unu anya ma shọkwa ụmụ nwaanyị anyway gịnị na-eme ha elu akala elu aka ya mere unu niile ji ezuzu naanị gị n'obodo oyibo ị ga-anọ ma bịa mitie gị n'obodo oyibo ahụ ị ga-anọ ma bịa Amerịka bịa mitie gị mana gị isi ojulo gị isi gbadata Naijiria gbadata airport tụọ okwu n'airport ọbụla nọ na Naijiria gị isi ojulo gị isi izuola ihe eji nwaanyị eme gbadata obodo a and obodo nke gị nwa nọ mụnwa na-ekwe gị nkwa aga m abịa obodo ahụ ịnọ aga m eburukwe kesi gị bịa obodo ahụ ifile na Amerịka ada abịa nne you are dreaming ihe iji nọrọ dị ya na-akparị ụmụ mmadụ because ifiliri dị ịkparịcha ahụ ịnọ obodo agaghị aga ana m eblem gị but ihe m chọrọ ịgwa gị wụ today ịbara n'aka onye enweghị ike ịforgive gị dịga ya enweta ihe ọ chọrọ n'aka gị isi na m kinapụrụ ụmụazị bịazie ka mụ na gị gbazie court ka izizie m evidence ebe m ji wee kinapụ ụmụazị na ịkpọkwara m akwụna ịkpọkwara ụmụ m uncircumstance almajiri ịkpọkwara ha all sort of ness ọ bụrụkwa ya wụtaga m ihe wụtaga m na owu na isi na nkinapụrụ ụmụazị orphanage na m kinapụrụ ha ọkwa ihe wụtaga m na ị nwere ọnụ gị na-agba ịpịala ọnụ gị ịgba ya ọnya gị ịgba ya ọnya nne ya bụrụ na ịma m ọfụma ị ga-ama na ọnụ gị cannot intimidate me ị ga-ahụ nwaanyị pụtara na na-anọchitere Igbo niile nwaanyị a na-anụ na mba pụta na-ekwuchitere Igbo niile without minding obodo ọnụ without minding di ya without minding anything ị ga-ama na nne onye awụrụkwa onye ịpụta ịkọ ya ọnụ ịwụ ashawo ịwụ nka ịwụ akwụna ịwụ nne m onye nwụ you don't know me you don't know anything about me ya wụrụ na ịma something about me gị pụtakwuo ihe ịma about me you don't know anything about me ka m gwazie gị onye nwụ akarịrị m ike akwụna isi nweke iwurugodo onye isi ada ahụ gị ahụ aga m abịa ahụ gị gaa wuru nwaanyị gaa na-achọ enyemaka ma a ga-ezi gị ebe ị ga-echute mmiri zi gị mmiri ukwu gị chụọ ga-echute ya azụ ihe ị ga-eji wee nọrọ mma adịrị eti mmụọ a na-akwa aka so na ịpụtara na-asị akwụna nne nwa okwu ọzọ ị na-anụ ihe na-agwa gị mana ya wụrụ ma Interpol ha na-achụ gị na-achụshi gị ike ha na-achụ gị na-achụshi gị ike ịbaala n'aka ha and mụnwa ga-esoro gị mụnwa ga-abịakwa obodo ahụ ịnọ akwa gwara m gị apụtala m ekwuole m ya today m ga-abịa obodo ahụ ịnọ I will come to that place. Ihe m chọrọ izi gị na-awụ akwụkwọ ndị Interpol akwụkwọ edere ndị immigration m chọburu izi ya amazi m na-esend m ya here and the phone ọ nọ n'ime ya ka m ji na-eme vidio anụ m chọrọ izi gị m chọrọ isi oyi gị ya na ka ịhụ na even Interpol degidere dere immigration akwụkwọ ịnwa amaokwu na airport gị mara na nwaanyị na-aka ibe ya ma ụkwụ na Naijiria ma ụkwụ n'obodo a ka mụ na gị baa ịga court
Inwa mu airport. What? Ishi chọrọ ịnara ihe m na-ekwu kwa tiketi nne batawa obodo a echi. Ahapụ m go. Ndị a niile filiri ịkparịrị ha kparịa nne ha agwa gị nke a gị ma onye ahụ times 100 ị gaghị anwaghị ị ga-agwa mmadụ ịpụta gị na-ekwu nne ndị mmadụ. Ndị a niile filiri ndị a niile na-ahụta ha na ha hafụrụ gị nne nke a ụkwa choice ha. Let them go and perish na agony of defeat. And it will be in their hearts that they were defeated by somebody, a public nuisance, by somebody. Iwa akono. Ichocho kuno kanine no n'ụwa ị ga-achọ. Gị pụta na asị donate. Nne chogodo kuno ka without telling anybody to donate money for you. Chogodo mmadụ okwu pụta were ego gị mee case. When you use your money and fight for your case, tomorrow you will not look for anybody's trouble again. Because people are donating money for you. Get where na akpari ndị mmadụ. E donate chara gị ego get where na akpari ndị mmadụ. Jiri ego nke gị mee case echachi gị kparịa mmadụ gị shi nne mana n'ebe nọ last bus stop. Mana gị ga-eme. I will never. Ndị niile na-ahapụ gị nwa igiri ọgụ nwa ọnwụ sonye. Nne ma akwa ma ọfụma o. Ị na-ekwu na ị ga-ebupụta m di m. Nne di m ọsị gị na ọnwa ha ma onye nwụ very well. Mpụta na anọchitere ụmụnne m. Nsị gị na nje ụjọ wee biri ebe a m bi. Nne jirikwa m ụjọ wee biri o. Because ọ bụrụkwa ife dị ọda o. Ejirikwa m ụjọ wee biri mana adị m atụpụrụ gị ọnụ. Ife niile ị na-akọ nnọọ rubbish. That's what I made you have to program. And if you were on women, tinye to your standard. Biamana gana akwa jambele. No, buri abi fani ukwe. Ihem biari ukugodi here, Prince. Ebuchere, kisno gini wafage. Ana ma won gi. Wopu gaha mono onugyo. Because mma akpogi, eba ona akpogi, gizam. Isi na njeje kinapu ụmụazị. N'ihu chukwu n'ihu mmadụ. Amarụ dem na ị nwere foundation. Amarụ dem even the day ha na-ekwu ihe a. Ọwụ Nkechi nke America. She was the one that alerted my attention, called my attention. Si mụ na nne na m na-ekwekwe ihe a na-ekwu na njereje kinapụ ụmụazị. Nso ụmụazị ndị ole. Onye ọkwa na ụmụazị wa. Ụmụazị nọ n'ebe. Onye asị na ọwụ Toro foundation. Msi mụ nke no ajere kinapo ụmụazị. Even mgbe a na-akpọ dem about Ebuchere and aha ya ahụ what's that his name? Emeka. These two people onwe ya mere m. Ama m ndị ha wụ. Ọnwụ fụta m abịa iwu onwe m na anachi ana m akpọ Ebuchere aha. Ọ pụta m abịa iwu onwe na ana m akpọ Emeka aha. I don't even know who they are. They don't know me. Ya godi na ha na-ahụ dem na media. Mụ amara for them. Amamu ha amamu nga apụtazie ma bịa kpọwazie aha ndị onwe ihe ha mere m ya gwere na onwe ha mere m ha nwaka maziri still kwa Prince ịnọgidekwa gị na-ewere aha m na-edegori rubbish mgbe m bịara dee na m ga-ahafụga media unu nwo ndị drinking Panadol for another person's headache ndị nwere ihu frustration gbuchala n'obodo oyibo ụmụ nwaanyị ibu unu n'ọhịa na-agba mbọ na ọ dị ya na-ezuzu. Oh, is it by force? Unu lọtawani bịa meshi ihe ike lọtawani na unu aga-ebi nwa obodo a ndị obi gwụrụla ndị umengwọ unu agaghị ebi nwa Nigeria. So bụrụ na umengwọ unu donate unu nọrọ n'obodo ahụ unu na-egbugharị oge unu. The dem dere na m ga-ahafụga media nke onwe onye beribe n'ime unu mara reason m ji wee dee that thing. Nnọkọta ndenyekwa ife mmede ka ọ na-afịa. The next thing is that before you're leaving media, come and also ụmụazị kinapụrụ na mbịakwa abịa akpọchite ụmụazị mbịa mekwa egene ihe ndị a niile idecha screenshot so ya na-esendere m.
ị na-edere m ya nke m na gị ji wee megide ma ndị lọya unu ma ndị polisi unu ma ndị ji kesi unu ma ndị ukwu ma ndị nta onwe ebe ha nọ wee kpọọ aha na ọmụnwa onye bịara kinapụ ụmụazị onwe ebe a nọ wee kpọọ m aha na ọmụnwa bịaba kinapụ ụmụazị nebodi nke ama kwuru today ị bịara dinye ka ọ bịa gbaa m wọk gbakwana amụ wọk ọ nọ n'ụlọ ka m nụrụ nke a na-akpọ ma wọọ masaga ị bịara dinye ka ọ bịa kparịa m sikwana na m mere ya gịnị mụ na ya okwutune amama onye ọwụ n'ihi na ya onwe ewu nwata nwaanyị ṅụjuru mmiri ara nne ya afọ ya si gị mba na ọ gaghị akparị nwaanyị a bikọs onwe ihe nwaanyị a mere ya ọ kparịcha nwaanyị o ruo chọpụta Naijiria ejiri polisi na-achụgharị ya gịrị onwe ga na-agakwana frili ọ bịa wuru enemi dịrị onye ọzọ nna ama nwanne m ya dịrị gị na mma akparịtụbeghị m gị ama wee kwa na ịkparịala m mụnwa ama ha mụnwa nwee afata adịghị m awọchi unu bikọs ihe niile unu na-akọ akọ ama adị m eme ya understand ọkwa njegide mfile na jos achọrọ m in fact even ma mgbe somebody ya nọkọta ọ na-asụ m na onye akọkwara gị aha onye akọ I had to stop talking to her because of ọ bụ ihe dịra m mana ihe ọ na-anụtawo ndị kpọrọ m aha anọ m na media of course a ga na-akpọ m aha ma nke ọma ma nke ọjọọ even ụmụnne m ndị ụmụ Biafra m standera n'obodo a kwuchitere ọnụ ha nke wụ na ya wụrụ ihe ogbugbu ka egburu m today ụta ka m ka esi wee gaa m ji wee enemi obodo m nọ wụzie enemi ha maka na ihe ụmụ Biafra but still they came out kpọọ m iyi kwuo m ikwu kpọọ m sabo but still m si ha oke ebe unu kpọrọ m sabo kpọọ m nke a kpọọ m nke ọzọ nsogbu adị ka ọ dịbezie otu unu si wee kwuo ya I wish you all of you the best. Come withdraw is here. Prince, ebe ọ na mkpọrọ gị zam because enough of ihe anyị na-ezuzu onye ama njọ ya idiot dịka gị na ịkwesịrị ịga ọ kwesịrị na iwe celebrate ọ kwesịrị na ị na-agụ egwu ka isi na ị na-eme gịnị why can't you focus onwe ndị a niile na-agụcha egwu onwe ndị P square na E square wee ka ọ gịnị nwa afa onwe ndị nke hụrụ na-ezuzu ihe anyị na-ezuzu ụmụ idiot unu zuzu chakụtacha trouble na-abịa donate why can't you make trouble with your own money why can't you make trouble with your own money ọ bụ unu zuzucha donate eyiri m onye unu kpaa aha na media onye eyiri m onye unu kpaa aha kwuo ekwu mensọt akwana ya gba ọsọ na media mụ nke mụnwa nne akarịkwara m ike akwụla ivu ma rute ugbo anọ na di mchi nyere gị aka ọ just fon ka m ma akpọ dinye gị ebe ị ya eje nke unu meteziri fine nke unu kwuteziri fine ngosi gị ihe ya eje chuo mmiri ichute azụ ụkwụ ị na-erikwa na azụ a na-ama na iriri azụ gbara agba ichute ihe ị ga-eji wee ọnọdụ gị nọrọgodi level 1 ịgbago na level 2 mana gị nwa m ga-achọta gị m ga-abịa obodo gị I am coming to you I am coming m ga-abịa America m ga-abịa agwala m gị ya today mark ya today's date ị ga-ahụ m ya kwa ma ntapụ na-achụ gị ha na-achụ gị na-achụsi gị ike don't worry nwa mgbe nta ihe niile a na-eshi a ga-afọtu ya Prince Chaka ghọrọ m ebe ọla mkpọrọ gị zam